Oburuno mehebre senadi ke nke mmadụ. Diko bayara ya. Tọpụ ya agbụ niile nke ọnwụ. Ka ọ gafee na ndụ ebighị ebi. Anyị na-ayọ gị nke a site n'ịdị nwa anyị Jesu Kristi nwa gị. Onye gị na-ede ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. First reading, a reading from the prophet Isaiah. On this mountain, the Lord of hosts will prepare for all people a banquet of rich food, a banquet of fine wines, of rich food and juicy, of fine wine and strained wine. On this mountain, he will remove the mourning veil, covering all people, and the shroud enwrapping all nations. He will destroy death forever. The Lord will wipe away the tears from every cheek. He will take away his people's shame everywhere on earth. For the Lord has said so. That day it will be said, see, this is our Lord in whom we hope for salvation. The Lord is the one in whom we hope. This is the word of the Lord. Responsorial Psalm. Our response shall be, the Lord is my shepherd, there is nothing I shall want. The Lord is my shepherd, there is nothing I shall want. The Lord is my shepherd, there is nothing I shall want. Fresh and green are the pastures where he gives me repose. Near restful water he leads me to revive my dropping spirit. He guides me along the right path. He is truth in his name. If I should walk in the valley of darkness, no evil would I fear. You are there with your crook and your staff, and with this you comfort me. You have prepared a banquet for me in the sight of my foe. My head you have anointed with oil. My cup is overflowing. Surely goodness and mercy shall follow me all the days of my life, and in the Lord's hands shall I dwell forever and ever. Second reading. A reading from the first letter of St. Paul to the Thessalonians. We want you to be quite certain, brothers, about those who have died, to make sure that you do not grieve about them like the other people who have no hope. We believe that Jesus died and rose again, and it will be the same for those who have died in Jesus. God will bring them with him. We can tell you this from the Lord's teaching, that any of us who are left alive until the Lord's coming will not have to take advantage over those who have died. At the trumpet of God, the voice of the archangel will call out the command, and the Lord himself will come down from heaven. Those who have died in Christ will be the first to rise, and those of us who are still alive will be taken up in the cloud together with them to meet the Lord in the air. So we shall stay with the Lord forever. With such thoughts as this, you shall comfort one another. The word of the Lord. Gospel acclamation. I am the resurrection and the life, says the Lord.
Whoever believes in me shall not die. Onye nwanyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ụzọ mmadụ asọ nke mmadụ dị asọ dere. Ka Jesu hụrụ igwe mmadụ ahụ, ọ rigo n'Enugu. Mgbe ọ nọdụrụ ala, ndị na-eso ụzọ ya bịakwutere ya. Ọ malitere ịkụziri ha ihe si, ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ụwa. Ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasi ha obi. Ngọzi na-adịrị ndị agụụ ezi omume na-agụ, n'ihi na a ga-enyeju ha afọ. Ngọzi na-adịrị ndị obi ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi na-adịrị ndị dị ọcha n'obi, n'ihi na ha ga-ahụ Chineke anya. Ngọzi na-adịrị ndị na-achọ udo, n'ihi na a ga-akpọ ha ụmụ Chineke. Ngọzi na-adịrị ndị niile a na-emegbu n'ihi ezi omume, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi ga-adịrị unu mgbe ndị mmadụ na-akọcha unu, na-emegbu unu, na-ekwukwa okwu asị ọjọọ niile dị iche iche megide unu n'ihi mụ. Ṅụrịa na ọṅụ, nwekwa n'obi ụtọ, n'ihi na ụgwọ ọrụ unu buru ibu n'eluigwe. Maka na otu a ka ha siri megide ndị amụma buru n'ụzọ bịa. Ozi ọma nke o seburu ụwa. Ka anyị sikwe n'ozi ọma na nwanaka mgbaghara njọ anyị. Ụmụnna m na Kristi, otuto dịrị Jesu. Nke mbụ, eji m ohere a tupu anyị akara ụka kaba wee na-ayọ mgbaghara etu njikere ha ga-akpọ m. Ụmụnne enweghị ihe kama na uwe ya otu ya nwe obere, maka na ọbụrụ na m kpatara anya wee jire ya. Otuto dịrị Jesu. N'Enugu a ka dị nwa na nke igwe ndị agha ga-akwadobere mkpa niile oge oriri. Otuto dịrị Jesu. Ajụjụ anyị ga-ajụ onwe anyị, usoro ụwa na-ekwuterịsị n'ọnụ onye amụma n'Enugu a ya na-akwadobere mmadụ niile mara mmadụ. Anyị na-ajụ onwe anyị, because kịta anụnwa, so to speak, ihe si ike n'ebe niile. Onye ọbụla a na-agba akwụkwọ nyere gị invitation, akaba because of ihe isi ike. Maka na ọ believe na ega invitation na ega wedding na at least na ama chọziri na ga-ebunye efere rice ebe ahụ. Or ebe na-eme mmemme ọbụla na-enyere gị invitation, we go because of ihe isi ike. Then ọ bụ na-agwa anyị now on this month n'Enugu a
ka dị nwere nke igwe ndị agha na-akwadoro mba niile oke oriri nke nri kacha mma na mmanya kacha ụtọ dị. Oseburu was, so to speak, a more invitation. Makana sometimes the invitation card spelled out a better such. Makanya chanine chọrọ ebe ga anyị ga-eri nri free. Mana no several way kwugo na Enugu a ka ga-akwadoro mba niile nri kacha ụtọ. The confusion bụ na anyị mara Enugu o. The confusion bụ na anyị mara ebe anyị ga-agaba ka anyị meet ugwu anwa. But unfortunately, a symbolic language ka o usoro. Or figurative language ka o usoro. No, not necessarily Enugu ọbụna. Enugu anwa na-agwa anyị bụ Enugu a nwanne anyị nwoke Emmanuel rigoro tata. Enugu anwa bụ gịnị? Ọnwụ. Maka na ọ bụ ya bụ ọnwụ ka anyị ga-agafere. Ya nwa bụ the step anyị ji aga na data Enugu. Ya nwa bụ Enugu anwa. Oge ụfọdụ ome dịka etu nke Emmanuel si wee mee. Ọ bụrụ anyị problem. Ọ dị anyị ka anyị gbajie so catapult. Ọ dị anyị ka anyị mere ihe ndị ọzọ na-anaghị emebu. This morning, ka m na-akwado Lenten recollection ndị ụfọdụ ndị nọ n'Enugu Diocese na-aga n'ugwu dị nsọ today. Ka anyị mitere m wee sị m na Emmanuel ọnwụ. Among the people bịara wee na-akọrọ m na otubeghị aka papa ya nwụrụ. And most probably ikekwe ọ bụrụ na papa ya dị ha. Then ọ bụ na anyị na-ehe eche ka anyị gbaa Chukwu catapult ka o nwere ha mere ya. Nwaanyị nna ji wee nwụọ ọ dịtebeghị aka nwa wee nwụọ. Ọ bụ na o nwere ihe mere Chukwu na onye obi ebere would have forgiven. But ife anyị na-agwa onwe anyị, ife anyị bụ the assurance, the knowledge anyị supposed inwe bụ na ọ bụrụ na o nwere ha mmadụ mere. Na-emeburu. Ọ bụrụ na emeghe nke anyị onye ndị ọdụ eto anụnwa karịrị nke ndị ọzọ. No. Mana ọ bụ uche Chineke. Ya nwezitere anyị n'ụwa. Ya nwe ga-abịa kpọrọ anyị oge o firiri na ya arụsigo ọrụ ya ji wee bịa. Ya Emmanuel mgbe m jiri ọnụgo nwaanyị asị mba na ọnụbeghị nwaanyị. Then n'anya m na unu amachago beans amacha mba nke a ji akwọ ya akwọ. Then nwoke kwenu Chukwu ji wee bịa kpọrọ ya. Ebe anyị firi nọọ na Chukwu na-abịa akpọrọ anyị mgbe anyị o chere na anyị arụchago ọrụ o ji wee kee anyị n'ụwa. Emmanuel ka na-ebido nke ya ebido. And why? Mana ọ bụrụ na anyị enwe okwukwe anyị ama ajụ why. Because n'ebe anyị na Chukwu nọ anyị nọ dịka ọkụkọ n'ebe Chineke nọ. Anyị nọ dịka ewu n'ebe Chineke nọ. Ikekwe ụfọdụ n'ime anyị enwere ewu, ikekwe ụfọdụ n'ime anyị enwere ọkụkọ. Christmas ruo maọbụ Easter maọbụ mmemme ọbụla. Ọ bụ na anyị enwere anyị aga n'ime afịa gote ọkụkọ ma pụọ n'ọhịa anyị ji agba Christmas, n'ọhịa anyị ga-eji wee gba n'ihe, n'ọhịa anyị ga-eji wee mee nke a. Anyị ebu ọkụkọ anwa. Anwere abụrụ nke anyị. The rest ọkụkọ na-egburu egbu ha agbaghị izu
bịakwute anyị wee jụba anyị question nwaanyị ji wee kpụrụ nwanne anyị wee gbuo ji wee mee oriri fụtatị na anya na ha na ọkụkọ anaghị agba ụdịrị izu anwa because na ha ma na ha dọrọ independent na anyị nwanwe ha na ọ bụ ihe sọrọ anyị ka anyị ga-eji ha wee mee echa nwa ka anyị na Chukwu dị Chukwu ga-abịa n'etiti Chukwu ga-abịa n'isi Chukwu ga-abịa n'akụkụ onye ọ chọrọ ọkpọrọ then in as much as na ọkụkọ agbara izu bịa jụọ ajụjụ anyị nwere sọpụzụrụ ịgba izu jụọ Chukwu Chineke ajụjụ because na ya nwekwara anyị ya nwenwe anyị na ọ bụrụ asị uche bụrụ uche nwa ọkụkọ ọdọọkụ ụtara bụrụ akwụkwọ uche bụrụ uche anyị na ọka adịgide 100 years tupu mmadụ anwụọ mana ọ bụrụ na uche Chineke day of our life every day of our life as our last day ọ ga-enyere anyị aka ọ moderate our actions dịka ozi ọma ji wee gwa anyị kịta nụnwa wee sị na ngọzi ga-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ n'ihi na alaeze eluigwe bụ nke ya wee sịkwa anyị ọzọ ngọzi na-adịrị ndị dị nwayọọ n'obi ndị dị nwayọọ n'obi because n'obi eji use obi na out of the abundance of the heart the mouth speaks ihe mmadụ bi n'obi ka ọ na-ekwupụta asị ndị ngọzi dịrị ndị dị nwayọọ n'obi so ọ bụrụ ihe na-azụ anyị ihe na-ga-esi efe anya hapụrụ who am I ị makwara onye mbọ no Jesu Kristi rubere isi ganye n'ọnwụ nwụrụ ọnwụ n'elu obe not that he would not have saved his life but na ọ bụ rube isi ịdị nwayọọ rube isi mee ihe eji wee mee gịnị eji wee zite ya n'ụwa then ndị nwa Emmanuel anyị bụ ndị otu ha asị anyị unu erizi n'uju na-ekwu na ngọzi ga-adịrị ndị na-eru uju n'ihi na a ga-eme gịnị na a ga-atasi gị obi n'ihe ọbụla dakwasịrị gị na ọ bụ na ị were okwukwe nabata ihe dakwasịrị gị anyị na-ekwe ekwere Jesu afụrụ gị n'anya ife niile nwere bụ nke gị ka m bụ nke gị ka m chọrọ ịbụ were mme gịnị si ya masị then Chukwu anyị kpọkwuru kpere ekpere anụnwa gwekuo ya o wugoro ịma mee ihe sọrọ ya bụ uche ya na ọ bụ tata ka oge ebe afọ anyị na-ebido na-ata sickness anwa niile today is the end asịkwa anyị ngọzi ga-adịrị ndị obi ebere n'ihi na a ga-emere ha ebere ife a niile bụ ihe Jesu depụtara anyị ka eme ka anyị soro rie oriri anwa n'elu ugwu o kwadobere anyị gosiri anyị ihe ka mkpa na ọ bụrụ necessarily n'ibiri 100 years n'ibiri 100 and n'ibiri 90 ihe kacha mkpa bụ ihe ọnọdụ ahụ ị ga-anọ ogbenye ahụ ị ga-ada n'ime mmụọ obi ebere ahụ ị nwere obi ọcha anwa ị nwere udo ahụ ị chọrọ ka ọ dị n'etiti mmadụ na ibe ya ọ ga-enwebe ihe mata so ọ bụ na ometụ a ka anyị bee ka anyị ghara ibere ka ndị na-enwere okwukwe maka na ọ bụ uche Chukwu mere anyị na-aba n'afa uche echi uche Chukwu mere ọ bụrụ uche mmadụ Job n'ọnọdụ nke ya ọ sị Chukwu wetara Chukwu were ekene dere gịnị usebere ụwa
Gabo. They can do what we Gabawa mood. Chuku weterema. Chuku yarema. So, here catch Pabo. I want to do the Keta. I check and I am Bundy. Yan Embecutary, eh? Can I be a Keta? I know Maka 1 name work Edward somebody. I don't know the surname. Roro Parish House. Say, nah. What's the name for this man? Name one not so humble. Can people say that you are if for this man, if this woman, no the humble, no we make your banquet. Can people say it? Mbana froze again. Can we say it? Maybe mano. How many I'm with him where Nema the humble, Nema will be ocha, Nemana chudo, then let us emulate him. Time mutana kaya. Bien de town. All the virtues of my exhibit, more than though. Time mutan, which they bien do kind. Koga Bobo see Pazan. I ain't gone at all, no. I ain't weak here. Where the blessed. Chukuga sang, Jan under the Washington. Then we send this up for the balloon. Then I'm bound desert. Bound, but I know where's the then I'm a friend, man. Okay, then if you go, oh, okay, then if you go, you're welcome. Manoban, I am a terrible you wear. So, no. Now, next time I put the Baranye about my cancer good. Can you chineke chicken in there? When you get an you know one, or kept an you know one. Kabakwa Boranye, Mwoge Zulu, Gonya Yamara, Kenya Ranyaka, Kanye Chanine, Nebu Ndudo, Nebu Funanya, Nebundo Ebere, Nebundo poverty. Now by your high and Kanye Manera, Firuli Rose, and Sina Christi in 1 night. Udo, the room. It is an idea. What is an idea? Natural canoeing with an idea. With the Mujadi, I love the Anatolia. And what do you do when I never like that?
Ajahine hunyeregi makamdi dendo nande muramu. Nabugwameke esahagobi makanjani. Gabanu munnem ka jamnunu na chubraga so se wana jikanene narano. Amen. Dinwano biko naro nyinyenye na ebunye ki maka nzọpụta nke nwodibo gị na nwanne nwoke bi Emmanuel. Ka Kristi were obi ebere kwe nwanne anyị ikpe maka na o kwenye na Kristi bụ dị nwere na onye nzọpụta ya. Anyị na-ayọ gị nke site na Kristi dị nwe na anyị. Onye nwe anyị nọnyere unu. Wenite n'obi edo. Ka anyị nye n'ụdị nwe n'ọchịkwa anyị ikini. O kwesịrị ezi ya bụrụkwa ihe siri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị. Na anyị ga-enye gị ekele n'oge niile na n'ebe niile dị nwe n'ụna dị nsọ. Chineke jike na onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị ngọzi ji chawapụta n'ebe anyị nọ. Ka ndị na-aga nwere nweta ntasi obi site na nkwa nke ndụ ebebe dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị o se bụrụ ụwa ndị anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe oyi ya. Mgbe ụlọ ikwu ụwa mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ nke dị ebighị ebi n'eluigwe. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ na ndị isi mmụọ ukwe eze na ike ọchịchị ha nakwa otu igwe ndị agha niile nke eluigwe na-ekwe ukwe gị ebighị ebi na-asị nsọ. Hosanna nene kaseno. Eden says ya den wana mbruko se ka duma so bonna. Ya mara anyị na yo kido nye nda nsesene kwasa mogi. Ka ha wee were anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye mgbe okwetere ka dị ya n'ahụ ọnwụ were achịcha. Ọ na-enye ekene nyawa ya nye ndị ụmụazị ya na-asị nara na nke a rienụ ya unu niile. Nke a bụ ahụ mmụọ nke a ga-edoro nye maka unu.
Tako ngwa chere nye sobri konso. One nye kwa Ikenna. Nye ndo mazi na asị. Narana nka. Onyia unu niile. Gabi konso nko bara mko gbanda ọhụrụ debiye. A ga-agba n'ihu na n'ihe mere mmadụ ka wee gbaghara njọ ga. Na-eme na nke a na ncheta nke m. Anyị kwupụta nnọọ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ga-abịa ọzọ. Dị nwere ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ebunye gị achịcha nke ndụ n'ikoso nke nzọpụta, na-enye gị ekene n'ihe ndị gụnyere anyị na ntụziri ekwu gị na-efe gị. Anyị ume na-arịọ ka anyị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekwukọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwere ncheta nzukọ gbasara n'ụwa niile mee ka o zuo oke na ịhụnanya ya na pope anyị bilion na bishọp anyị Kalistus na Enet onye enyemaka ya na ndị chiri echi niile. Chetakwa nwa odibo gị Emmanuel, onye isi n'ụwa kpọrọ ka ọ bịakwute gị, ebe ejikọtara ya na nwa gị na oyiyi ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnna anyị ndị ọzọ ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, ka mkpebi Emmanuel na mkpebi ndị otu Kristi na-ekwe gara aga eme were ebere kpọpụta ya na ndị ọzọ nwa n'ihe nke ihu gị. Biko anyị ji ume na-ayọ ka mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi na-eke Chukwu na Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ gị niile ndị mere uche gị kamgbe ụwa ta ụwa, Anthony dị asọ keta ekwe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na anyị sonye nakwa n'ime na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụ na otu na-eso adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnne m, bụdị nwanyegoro anyị nwe n'anya ndụ, anyị bụ ndị eji nkụzi nke Chineke wee zọọ, ka m were nke m obi kpee. Nna anyị nọ n'eluigwe, ọchịchị gị bịa, ga-eme uche gị n'ụwa dịka esi eme n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbara anyị mmehie anyị ga dịka etu anyị si gbaa ndị mehiere anyị, ekwena ka anyị kwele nlanye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Zọpụta anyị na-arịọ gị o ozebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere gị udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile na wee gbara nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anya na njọ anyị n'ihi na anyị bụ ndị ome njọ, kama na okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu uche gị sịrị chọọ, nke bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Anyị site na ebe anyị ekene nke udo. Nenu nwa atụrụ nke Chukwu, nenu dị nwe na Jesu Kristi, nenu onye zọpụtara anyị n'ọnwụ na nje ebe wee kwa anyị nkwa ndụ ebe na alaeze ya. Anyị nwere isi ọma bụdo akwa na oriri nke nwa atụrụ Chineke.
ka ahụ na ọbara nke onye nwe Jesu Kristi gọba anyị were na ndụ ebighị ebi. Maasị anyị kara bụ maka mmadụ niile. Jesu dị nwayọọ dị obi umeala. Jesu dị nwayọọ dị obi umeala. Ka mkpụrụ obi ndị otu Kristi na mkpụrụ obi niile kwenụ gara aga. Ka mkpụrụ obi fa zuru ike na ndụ. Dị nwenụ, ọ bụ n'ime gị ka anyị na-enwe ezumike mgbe anyị rụchara ọrụ nke ndụ anyị, nye anyị ezumike ebe ebe. Ka anyị ayiho. Dị nwenụ na Chukwu, nwa gị bụ Jesu Kristi nyere anyị sakramenti nke ahụ na ọbara ya ka ọ na-eduzi anyị n'ụzọ nke alaeze gị. Biko mee ka nwaodibo gị na nwanne anyị nwoke bụ Emmanuel, onye nke ketara oke na Eucharist nke a, ketakwa oke na oriri nke ndụ nke Kristi kwadoro anyị n'eluigwe. Anyị na-ayọ gị nke a site na Kristi dị nwa n'anyị. Kịta ọ bụ na o nwere ndị ezinụlọ at least ka-abịa sị ndị bịara bụ unu nnọọ kene ha nwere ike
before anyị ekwe ekwere nta onye ahụ nwere opportunity ya. Otito dịrị Jesu. Gbaa mbọ bịa nọnyere anyị ka ala anyị mas nwanne anyị nwoke na-Emmanuel na-eke hapụ. Ana m ekenekwezi ndị ụmụnna Umuaneke anyị na-ekenekwa ndị ukwu nne ya bụ ndị uwe ojii, na-ekene ndị enyi anyị dị iche iche, na-asị na ọnọdụ anyị nọ na ya unu si anyị na-ewitines taa na Chukwu ga-eme amara na udo ọzọ anyị ga-anọ n'ọma mbụ na udo a n'aha Jizọs. Ọ bụghị m bụ okenye mana nyere m okikere m kelee unu si unu na ihe ọma ka Chukwu ga-eji kwuo unu ụgwọ ya. Ọbịbịa unu bịara n'udo, unu ga-anakwa n'udo n'aha Jizọs. Thank you very much. Otito dịrị Jesu. Eji m afọ parish anyị maka anyị ncha niile ka o metụtara, maka ọ bụ na enwere sensus anyị ndị St. Anthony Orji Amokwe last week anyị dị 90 n'afọ that na eteke ya now na anyị ga-adịzi 89. So na anyị ncha niile ka o metụtara, kama na ife o metụtara ebe ọ kacha bụ n'ezinụlọ, maka a sị egbube akwa egbute akwa ọ daa ji n'ala agbọba ya agbọ ọ na-ana ogbe n'ogbe, mgbe e mebere ya eme ọ na-ana imumo n'imumo. So eji m afọ parish anyị wee na-ekene ndị niile. It is not planned o wee bịa yana anyị ncha niile rapụkwa ihe anyị supposed ime wee bịakwa kwanyere ya ukwu ikpeazụ. So na m ekene unu. Anyị mara that na conversion okwu Chukwu niile ntọghata niile abụrụ nke ebu Bible, ị naghị ebu Bible all the times atọghata. Let our solidarity be a copy of a Bible an illiterate can read. Njikọta ọnụ anyị na-ejikọta soro onye na-ebebe soro onye na-achịchịa ga-egosi anyị that unity dị n'etiti nna na nwa na mmụọ nsọ. Then onye na-esoro ọ nọ n'akụkụ sị ya o nwere ihe mere n'ukwu ede ji wee bee nwee. So thank you very much. Ekene ndị ezinụlọ ihe mere emego, anyị ama aba Chineke ọgụ. Ọkwa onye fụrụ ka ị ga-akụta ọkpọ, ị mara ebe ọ nọ, ọ nọ n'elu ka ọ nọ n'ala ka ọ nọ n'etiti. So na ife anyị ga na-ekwu bụ borrowing from Job. Chukwu wetere, Chukwu mere gịnị? Chukwu were. Nke m agago n'ọbụzụ nke m na unu ka dị ndụ tata. Kedu mgbe anyị ga-anọ eto ọnọ? Kedu our relationship anyị n'ebe anyị na Chukwu nọ? Anyị ga-eso na ndị a ga-asị bịa na ndị ngozi nke nna m. Anyị ga-eso na ndị kedu oriri anwa. Now is the time to prepare. Ka anyị ghara ikwena na ọ bụ echi, maka na echi dị ime, o nwere onye mara ha ọ ga-amụ. So na m ekene mmadụ nche niile ka mkpụrụ obi Emmanuel na mkpụrụ obi ndị otu Kristi ndekwana gara aga nyefe ezumike ebe onye nwe anyị ya mkpụrụ obi ya zuru ike ndekwa. So anyị ncha niile ga-akwụ ọtọ maka ekpere ntọrapụ tupu eburu ya gabazie n'ihu. Na Jacob
anyị ka ọ dịrị dịka ezigbo ndị otu Kristi ị na-ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị jiri na umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị nwoke na onye otu anyị bụ Emmanuel, onye anyị na-eli ugbu a na-adịghị ike na ọnọdụ ndị nsọ na ike nke mmụọ nsọ, ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwere n'okara aga, ka o gosi ya ebere n'ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye ji ọnwụ gbapụta, onye akwụgoro ụgwọ oji, onye emebe ka nna nna dịkwa na mma, na onye eburukwara n'ubu aka nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ na-ebighị ebi, na aṅụrị nke na-enweghị ngwụcha, na mmekọ nke ndị nsọ niile. Ka anyị na-atinye mkpụrụ obi nke nwadịbụke nwanne anyị nwoke bụ Emmanuel, anyị ji aka na site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekele gị maka ihe ọma niile nke ijiri gọzie nwadịbụke a na ndụ a nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe nrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị na arịrịọ anyị, o oseburu ụwa, kpọnyere nwaodibo gị Emmanuel ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị ka nọ n'ime ụwa nke a, ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịza onwe anyị otu ruo mgbe anyị niile ga-eje izute Kristi otu ahụ. Ka anyị na nwanne anyị Emmanuel ga-esi nọnyere gị oge niile site na Kristi. Oke, ka ndị ga-abịa. Okay. Dịka ndị ukwu ya ụmụnna. Kanya n'aka nwa ya mkpụrụ obi nke nwaodibo bụ Emmanuel, onye nke hapụgoro ụwa nke a
Poste na-ekpere ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya ya n'eluigwe dịrị na ya efe efe efe. Ka mkpụrụ Emmanuel na mkpụrụ Dọt kwụsịrịkwana gara aga nyefee ezumike ebe onye nwe anyị. Ka mkpụrụ ya zuru ike na ndokwa. There's an onion there. Vincent. Okay. Yeah, man. Gotcha. anyị na-asị ka mkpụrụ obi azụrụ ike na ndokwa. Amen. Mr. Ikenna Emmanuel Onyia o jewego obodo Afudebe Umuaneke ụba na Orji Amokwe ebe anyị nọ. Anyị na-asị ka mkpụrụ obi azụrụ ike na ndokwa. May so rest in peace. Amen. Sige bangga hai bangga. Oh, that's it.